gee ntị ka ịnụ ife anụmanụ nwaanyị obodo gwa m. M jụrụ ya today si ya, nne, akpọkwa m ya nwunye m o, ka m si akpọfụ ya nwunye m. Si ya, nne, na o nwere ife nchọ ka njụọ ya n'ọkwa Disemba na-eru ife a. Asị nwunye m ịbụ na ịghọtago, asị nwa afọ be anyị nwoke Anambra na-anụ gị. Si ya, ihe sokwa di gị wee naruo ka ịfụnụ ka ị narụ izu ọkpa na Anambra steeti ka eteli ya ofe onugbu teli ya ofe ọra nke aka be anyị o, na ọbọkwa nke ị na-ete esi n'obodo a, ka ị rie nke dị be anyị nke dị fresh, ka ịfụ ka o si atọ. That is ka ịfụgo ịnọrọ ya be anyị mara ka be anyị si ịbata ị na-achitezie ịbata Disem ka ị kọọlụ m imife ọgwa m. Hei, na ya emekwa, achọrọ m isi ya n'oyibo, o memarụ na ọnya ka m na-ekwu okwu ya. Ọ sị m na ya nwakwu ya nwa gbacha si m ta chukwu ajụkwa nya nwa ya ana ka ejeje gbuo onye na ya anakwa die na ya anakwa be anyị na ya emekwu ya eme. M chekwa ka ọ gwa m na ọ bụrụ ife ọ ya eme na ọ ya agwa m ifu na ọ na-agwakwu ya na ọ na-agwakwu ya die kpa afa di ya na ọ na-agwakwu ya die n'iru esi ya na ya ajekwa ebe a na ya egbu ya. Nsị ndị onezi ya egbuzi ọsị mba na ya egbukwu ebe a na ebe ọ ya ejedebe bụ na ebe ọ na-anadebe ya na di ekwu gị na ebe ọnịnị ya na be anyị ya akwụsịdebe bụ na Lagos na Lekki o. Ọ sị na Lekki ka fa ya akwụsịdebe na ebe a ka fa ya anọ fa nọsi ebe a maybe 2 weeks or 3 weeks then fa na-achitezie azụ n'obodo a na ya kwa eje na be anyị that is na East. Nsị ka ife bụ sị na ihe ejezi na East ka nọ na Lekki ka mpa nke nwoke nọ ka mma nke nwoke nọ ka ụmụnne relatives nke nwoke ya anọ wee fụ kịtụ ọnọkpa nọ na be dị inu na ka ndị ogbe ndị village nwụrịala kene gị ka ịfụzie ka ịfụ ka e esi wee nete asị nwaanyị asị nwaanyị nwunye anyị ịghọtago ka ịfụ ka esi wee nete ịbatazịa ka ịgwazịa m ife ifu. Ọ sị na ya nwakwu ya nwa na ọ bụla na ana nke ịnawa na befa gongo na ya ejeozi ka ya dọ na ebe a na ya gwakwala ya agwa na ya ejekwa befa na ma achọkwa ka m egbuo onye ebe a na ebe ya kwụsịdebe bụ na Lekki. Nsị edi ya onwe ụlọ na Lekki ka ọ ịpụa unu ele ntị na Lekki. Ọ sị na onwere ụlọ na Lekki na ọ gwagokwa ya chọwakwa wee faya eji wee ebe faya anọ na Lekki na ose ebe ọ ya akwụsịdebe. Hey, ifugie so ịbụziara ofeke na dice ichitara aja ide iribedi 3 square mil mana ikuchi nwaanyị obodo kedu ife ya akọ ihe ananwụ ịkakwụgo ụgwọ tiketi gị na ya na-abụ ike anago nwere akwụkwọ because ofeke dị ka unu nọ na steeti unu kuchikwa nwaanyị obodo na-eme nwa nwaanyị mana iji nwe ha akwụkwọ ka esi ka ihe esi omelọlụ ya akwụkwọ ka esi ka ihe esi wee kpọrọ ya wee nabazi akwụsịkwazi ya na Lekki. So ọ magoro ebe bụ Lekki na ọsaid ebe ọ chọrọ ọ magoro na ebe ọ chọrọ na ọ chọkwa ịnaba na befa na aya egbue onye si gị na aya egbue ma ọ na-abụ gị na ya na-abụ na amụ nwa onye si because ọ si na ọ na-agwụ ya nke nwoke na ya anakwa na aya egbu onye si gị na aya egbu gị na aya egbue na be gị ka gị na ya na-abụ na amụ nwa anaba ayarụ. Ọ gwazịa gị na ọ bụrụ na ị nwere ụlọ na Lekki ihe ejeje chọba ya chọba ile ntị ya ebe ọ ma na yes na ebe ọ ya nọ arụ adị ya mma ka ya asị ka otu o si wee nọrọ n'obodo fa n'ebe a ka ọ ya akwụsịdebe ike na-akakwu ya gị na ịdị mmadụ adọnụ ị na-akpọ ya nwunye gị onye na-aya atụrụ ọkpa be nna gị. Nsị ekere ihe dị ifufe na ọ sị na di ekwetara na di manụ ọ ma na ya gara di ya na ya gwakwala ya from day one na ya ejekwa even na ya eji atụ dị ọkpa na o sibu mbụ na ya eludi be anyị eluli ma ya fọzie ya nke ma na Lagos ka ebe ọbụla na ya azụ dị ọkpa na Naija n'ebe a kafa ya anụdebe ha ya esi nyanwa nọziela ebe a nụbazie ya kafa biziere ebe a forever na ya ejere eje onye gwasị ya ịdị ofu ijeje kwete ka ọ mụọlụ ya ofu mụọlụ ya ịbụa mụọlụ gị ịtọ. So kedu gwa m onye dị otu a ma isi ozuru ezu ngwa unu na isi unu ụfọdụ n'ime unu isi unu anaghị arụ ọrụ nche na na-eme nkoyeri na-ekwu ife anụmanụ nwaanyị obodo gwara ewu ọfịa nwanne unu nwoke okwete famụsịa nwa na ọ na ha achọ ka fajeje kwụsị na ihe na onwekwa ego oji okwado ego o ye lentikwa kwụọ ụgwọ lentie ka ọ nọ na hotel ka fa ya adọ na amalụ onye na-agwafa ife a that level elu okwa side a ihe anazịa ka ijeje fụ ndị be nna gị ịkwụsịdebe na ihe na Lagos gwazịa daisi ihe asịsị mmụnụ fa meziere ha gbaziara ha flight ha esizi gbagotekwu ya ebe a wee fụ gị ifu n'isi unu anaghị arụ ọrụ. So meaning that ịnazịa kpọrọ ụmụazị anazịa kwụsịzịa n'ezi ụmụ ndị bụ na ya afụzi nwa asị na ịmụrụ
isi unu anaghị arụ ọrụ isi unu anaghị arụ ọrụ and osiro anụmanụ wee nara aka because ọ gwa gị even from bosses gwa gị na ya anakwa na a na-egbu ya ebe a ndị almost of ife ụfọdụ n'ime fa na-ekwu datin si na ndị na-aya egbu ya na ma fa na-abịafa ichi isi onye obodo a wee naba ịnara ana ebeli ya isi ifuru ife na-eme n'efe mbụ wafa na art ijere ana na befe ebeli ya isi iwere ya si ya leave that thing ife niile abụ ife a na art no movie na ọbụla nke nwa ịmana still na ụjọ aka dị fa na arụ na fa ya analụ ije mụwa anaba ya nya sokwa gị ewu ọfịa